nsogbu onye ga-agwa m obodo dị n'ụwa na-enwero nsogbu owe bụrụ nke Naịjirịa ga-abụzi n'okwu ụmụnne m biko n'udo n'ụka anyị ga-eji wee merinụ onye chili jebe ibe ya kpelụ gaba onye n'ụga ekwenụ na-afụgozinụ ibe ifelenụ ka ọ na-abịa ibe ga-eme na be ndị ọzọ anyị eje n'ụga edozi ibe n'ụwa o webụrụ nke dị na banye ọka ya na edozi ụmụnne biko ka anyị jikọta n'udo n'ụwa ụmụnne biko ka anyị jikọta n'udo n'ụwa ọ dị mma ndị Igbo mụrụ nze mụọ ọzọ ndị Igbo anyị ji eme ọnụ Igbo kara aka Igbo shiri ike Igbo atakata eju ọnụ enweke a na-akpọ okokobioko okokobioko nwere eru a na-akpọ okokobioko atakata elo ma eze ga-eshi ike ị gaghị ata okokobioko ịta gị atagata ya adịghị ka ike ọgwụwara gị ga-eloba ahụhịa ka anyị na maka ndị Igbo bụ atakata elo ka ha bụ ndị Igbo bụ ndị shiri ike ndị Igbo bụ ndị eji eme ọnụ n'ụwa niile ana m ekele unu ndị Igbo mma mmanụ ndị Igbo mma mmanụ Igbo mekanụ rienụ mụọnụ zụọnụ ngwa ụmụ unu zụkwa unu maka onye zụcha ụmụ azụọ ya ọ ya omenala ọhịa na-eji agwaghịsị ọ mụtara nwa zụọ nwa ya maka gịnị nwa zụrụ azụ bụ ngọzi ọ weta ka anyị na-amatụ na akọnuche zuru oke n'abalị a mgbe anyị ji na-emetụ okwu ọnụ gịnị bụ akọnuche akọnuche bụ ihe ahụ ị ga-abụ ime mechaga bịa tawa aka n'ọnụ kpọwa ekwensu mana ekwensu mere njem mgbe ị na-eme ihe ndị a ekwensu nọ ha n'ụlọ ọtụtụ oge anyị na-akpọ ekwensu ofu enyi nwoke wee gwa m sị ụbọchị ekwensu ga-ewe iwe na okwu a na-akpọ ya obere ihe eme gị sọwa ekwensu gị gbagbuo mmadụ gị sọwa ekwensu kwanyara gị ga-ezu ohi gị sọwa ekwensu ụbọchị ekwensu ga-echeta gị ọ ga-enye gị ya na-akpọ open teeth ị na-atụghị anya ya otu ọkasị anụmatụ na akọrọ zuru oke aha m ka bụ aha mụ aha ndị na-eme ha ndị NAFDAC elelechara ha aha m a wee hụ na o mere gịnị o nwere NAFDAC enyego m ha NAFDAC approve na ihe gbasara aha m magakwa na copyright ga-eme gịnị gaga sekiọkwa aha m ọ bụrụ na ịza ya n'ebe ọ bụla ị nọ gị mara na mụ na gị nwere okwu maọkwara anyị nwere ofu trauza anyị ga-eme gị na a ga-etinye okwu mana ya obi amafụla gị aha m bụ Chukwu na-enye ọbasi echefukwara itinyere maazị maka maazị na-egosi na o nwere ndị nọ n'ụlọ ugbu a na-eche m ma nne m ma nna m ma ụmụ m ma ahịa anọcha n'ụlọ na-eche m onye mere m ji bụrụ maazị gbara ọkpụrụkpụ ọgwụkwa sọsọ m nọ ebe a onye mụ na ya nọ n'abalị a ọ bụ nwanne m o mere njem ọ gara mba ofesi anyị soro fepụ ya efebata na ozi unu ga-eju ọnụ unu wee jụọ ya ihe o welatara ọ bụghị ịga mba ofesi wee isi ọ ịbata o nwekwa ihe ị wetarala anyị ka ọ bụ onye ka enyi nwoke si na o jechara obodo oyibo lata na o jiri gị na-ehu lata mana onye nke a o ji na-ehu lata nwanne iji onye sepụ bata ya bụrụ na ovasi ofe bata ovasi
oversee. Igbo mma mmanụ Igbo birikwa Igbo eji eme ọnụ Igbo eji eje mba. Chineke kele dị gị na ikechara mma bụrụ onye Igbo. Eji m Igbo eme ọnụ. Ijeọma ebe ka iso adị awụ m nwa afọ nwa Igbo. Kwughara enwe dịka Igbo a na-akwụnyere anyị. Ama na Igbo na-agba mba ya daa ya ayịyọ. Anyị gbasiri ike. Mgbe aka m che ka anyị wetakwa n'ụbọchị taa. Eji m aka na unu gara ọfụma lọtakwa. Anyị na-arịọkwa na unu biko kpọkọkwa na ndị agbata obi. N'ihi na okwu akpụ n'ọnụ taa ọkwa ihe metụtara ezinụlọ, ihe metụtara gị metụtakwa anyị. Ka anyị leba anya na ya. Ka anyị marịta siri aka enwe n'ofe tutu ya wụrụ aka mmadụ. Aha nka bụkwa Emmanuel Ekezie na-anabatakwa unu. Ọ dị mma, aha ya bụ Emmanuel Ekezie. Ha jisikwa ike na-ekezi ihe ahụ ekezi maka aha ya ahụ. Iji ahụ otu ihe si emege n'obodo anyị a na-ekezikwa ihe ekezi, ekenye ndị nke a ga-ekenye ndị a, mana ebe ahụ ya wụ Emmanuel Ekezie, biko ị ga-agwụkwa ndị obodo si ha na-ekeji ihe ekeji. Nsogbu adịghị. N'ihi na ihe ememere a na-akpụ ya nwa mma. Ọ dị mma, tupu anyị agbapụ ya ọsọ, nwere ụgwọ anyị na-eji ndị Igbo na mmemme a ịyọrọ ha nkwa ka ha gbaka ahụ, ịgbagacha ahụ gị mee gịnị, obi esie gị ike ige ihe anyị na-ekwu n'ụbọchị nketa. Nwoke ọma ọwụ eziokwu. Amadụ ịkwachala akpịrị gị maka iso maka ọ na-eru nke achọ m ịga ayọ. Ndị Igbo mụrụ nze m ọzọ. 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 Ndị Igbo mụrụ nze ogologo. Ndị Igbo mụrụ ndị mkpumkpure. Mama papa. Ụmụ okorobịa bụ. Ụmụ agbọghọbịa bụ. Ndị mama bụ. Ụmụ nwaanyị le. Ụmụntakịrị bụ. Ndị polisi le. Ndị amị Igbo. Onye ọbụla le. Ndị na-ekiri anyị ịma nwanne Chukwu na-enye a ga-agakwa n'studio ya waasị egwu a ga-akọpụta ka ọ bụrụ ihe anyị gara eji na-emepe mmemme. Mana nchịkwa ohere na-agwa unu, ọ bụ na egwu a na-amasị unu, unu chọrọ ka ebupụta ya na ọkpa ọkwa nwe obere ihe ka ọ ga-eri, anyị eme gịnị? Ọ bụ na anyị pụọ ebe a anyị na unu akpa ihe ọ ga-eri maka na ofe atọka aka mere ndị ọwụtakata nabata na akọnụche eziokwu. Biko na-ayọkwa unu, mụ na nwanne m akwụkwọ ihe tọrọ ọchị unu chi abịatụ gbaa mbọ hụ na mmiri nọ n'akụkụ unu maka ịṅụ mmiri adịghị ama. Biko nke ọzọ yikwere ya bụ nje anụmanụ na-efegharịrị. Anyị ejikwa ohere na-agwa unu so unu chetakwa iji na-ekpuchi ime unu, iji na-akwụ aka unu ọfụma dịka ndị NCDC ọfụma na-ekpuchi ime unu na ọnụ unu, ọkwa maka ọdịmma mma ke mụ na unu maka hand sanitizer ka a kpọrọ sanitizer n'olu bekee na-eto na-egbu nje, anaghị ejikwa na ikpe mmadụ n'aka gị pịakwa ya hụ aka gị. Ịchọ izu zere ebe mmadụ nọ gị were aka mechie otu ọhịa ha kụzigara anyị. Otu ọ bụla ha kwuru anyị mee na ya usoro ọbụla ha na ọ ga-adị mma, ka ọ dị mma biko maka ndụ adịghị abụọ. Biko ị ga-agwa ha tụrụ ha metụkwara ngwa onyonyo maka achọghị ịga kwacha. Dododonu ndị Igbo biko unu emejikwala egwu onyonyo n'aka ka jee kwaga akpịrị ṅụọ mmiri bịa bupụta ihe anyị bụ n'ụkpa wee bịa kpọkọkwa agbata obi gbalite egwu onyonyo ga-agbatụkwala ya. Anyị na-abịanụ, chere na ya.
ọ dị mma anyị echigataghị azụ na obere ezumike anyị gakwacha akpịrị nwanne m nwoke agbatịkwa olu ya maka adịghị ama ama anyị ashị ihe anyị shigakwasị ala dị mma anyị na-ekwu ebe a ka ala dị mma ka ala Igbo bụrụ ebe eji eme ọnụ n'ụwa niile ka onye ọbụla maka ọ bụrụ na obodo dị mma ịhụ na mgbe ị na-akọwa onwe gị sịrị ewu n'ụwa ọsọ ị ga-alụ na ị chọrọ iwe onye Igbo maka gịnị maka ịchọpụtara na Igbo amaka Igbo mara m o nwere egwu nwanne m nwoke nke mma m tọrọ mma ya bịa mụọ ya o nwere egwu ọ kọpụtara mma m tọrọ mama nke ya ịhụna m kpọrọ m onye Igbo maka na abụ m onye Igbo egwo Igbo amaka onye kụrụ egwu mma m tọrọ mama ya ịnụkwa ya ịhụkwana m kpọrọ m onye Igbo maka na abụ m onye Igbo egwo Igbo amaka Igbo nwanne na-anụ egwu ahụ obi na-atọ m ụtọ ihe o kwuru eziokwu agbanyekwa na o ji ekwu ego Igbo mara mma Igbo dị ụtọ ọ dị mma tupu onye mee ihe nwanne ị ga-atọpụga ihe nọ na ngịga maka adịghị ama ama oge abụọzi nwanne mmadụ ka anyị mara ihe anyị bụ n'ụkpọ wee bịa n'ụbọchị nke taa biko ana m ayọ unu okwu anyị na-ekwu n'abalị a o metụtara gị o metụtara gị gụnwa a sịla na o metụta ha gị maka o metụtara ma o metụta ha gị o metụtara onye agbata obi gị makwa o metụtara onye nke nọgụ n'akụkụ ebe a ndị Igbo na-asị anya bewe imi esoro ya bewe kpọpụga ihe nọ na ngịga ka anyị mara ma anyị ga-etinye ya ọnụ Igbo mụrụ nzem ọzọ ihe anyị jikwa bịa wụkwa ihe gbasara ezinụlọ dịka anyị si kwuo mbụ atị nwaanyị na-agba n'iro ikpe ọmara die ọ die ka a ga-atụ ụta na nwunye ya na-agba n'ihu ka o sitere na agwa nwaanyị onwenye die ga-eme ka ọ gbaa n'iro ya bụ okwu anyị na-achọ iti gị ọnụ n'ụbọchị n'ihi na ọ nọ metụta gị lepụkwa anya na-agba ị ga na-ahụ ihe dị otu a ọ na-abawanyezi ọ na-abanye kwa ụbọchị na-ahụ ụmụ nwaanyị nọcha na di eke trọza kemgbe n'ukwu onye ka a ga-atụ ụta ọ dị lụrụ ha dobe n'ụlọ ịma ihe butere okwu a bụ ihe ụmụ nwaanyị onyonyo m hụrụ ịma na otu ụwa nọ na efere mba ụwa a na-akpọ ma Facebook ma Instagram ma WhatsApp ma WhatsApp m hụrụ ka ofu onye na-emekwere nke a abịabịa jide nga ọ na-emegheri ọkwa nwaanyị nọ na di nwaanyị jide nọ na di chi ụmụ abịa jide ebe ọ na-eme agha a na-ajụzi ya nke izizi ọsọ wee ekwensu kwere n'ihe nso mgbe a bịazi bịa gbawazi ya ajụjụ ọnụ ọfụma ya sị na ọwụ nwoke ya dị ya bi na o mekwere nke a na onweghị ọhụ ha tọrọ racha na ọ na-enyenwu ya ihe ọ chọrọ ọ na-eweta nri n'ụlọ ọ na-eme nke a ọ na-eme nke a m nọ ebe m nọ asị mgbe nwa akwụghị okwu asị ọwụ na ọ nọ na mba efere ụwa m ga-eji ụra ama makapụ ya ntị na okwu ahụ okwu mana ilebakwa anya ụta adịchakwara ha n'otu aka mgbe ihe ma gị lụrụ nwaanyị dose n'ụlọ kpọọ ya nwunye gị chihu gagara kpakpara orio pụọ jeche ebe a na-aṅụ mmanya ebe a na-agba bet ebe a na-atụ draft ijeche lọta ụmụaka nọrọ ụgwọ sko aga akwụ nri ọnụ abụrụ nsogbu ịkwụ ụgwọ ụlọ anaghị akpụgharị unu n'ọnụ nsogbu akarịa mgbe nwoke na-anaghị eme ihe o jiri nwoke o jila aghụghọ na-akwanyegwa nwaanyị ije mee ihe n'okwesịghị ime o jila aghụghọ n'ihi na ị na-ezopụzi onwe gị n'ihe ị kwesịrị ime dịka nwoke na-akwanye nwaanyị nọ n'ọtụtụ n'oyi ọ nọ na mkpa ọ nọ n'akwa ọ nọ n'iru uju ọ nwụchaghị n'anya ọma asọwụ ha na ịnọ m ụtị asọwụ ha na ịnọ m ụtị akalanya m kara agba mba asọwụ na ịnọ m ụtị akalanya m kara agba nwaanyị mgbe ọ na-akọ ọhịa ahụ aga m mana ọ nkwụrụ dị aka n'anya bishọp na-agba ndị asị m na ọ dị mma na-eso ya ekwukwe m na ọ dị mma mana
mgbe ụfọdụ mmadụ na-eme mmadụ awụ onye ọjọọ nwanne ka m gwa gị eziokwu mmadụ na-eme mmadụ awụ onye ọjọọ ịhụ na nwaanyị ọbụla na-agba n'iro nwaanyị ọbụla lụrụ di na-agba n'iro o bidoro mgbe ọ na-alụbeghị di gbawa n'iro ọ bụghị eziokwu chee ka m gwa gị n'ihi na nke nwaanyị ọbụla na-agba n'iro ma ọ ka nọ na di mgbe ọ na-alụbeghị di ọ na-agba n'iro tupu ya alụọ di chere enwe ihe m ji gwa gị ha ekweta mana ka m gwa gị ị ma na ịgba n'iro na-esi na ezinụlọ mmadụ mana ọ na-esi na nzụlite na-azụlite nwata ọ bụghị ihe o nwekwa ndị na-esite n'ezinụlọ ọma nne na nna ha wụ ndị isi n'ụlọ ụka azụcha ha pụta ha pụta n'ihi na ihe na-eme mmadụ agbanwee onwe ndị bụ obiọma mmadụ emekịta ahụ ha gbazie njọ nwekwa ndị wụ ndị njọ lụbata ezigbo mmadụ onye ga-emegide ha agbanwe wurukwa ezigbo mmadụ ihe na-achịkọwara gị na ọnọdụ na-eme mmadụ eme ihe owu na ọ masịrị ahụ. Kedu ọnọdụ ga-eme gị ịbụ nwaanyị ma ihe akwụkwọ nsọ kwuru bụ ịbụ onye enyemaka nwoke egofere ebe ahụ ekwuru akwụkwọ nsọ kwuru ya na mgbe nwaanyị batara na nwaanyị bụ onye enyemaka nke nwoke ma nwoke o nwere ike nwoke na-arụbu ọrụ na mbụ mechazie ọrụ akwụsị o nwere ike nwoke nweburu ego maka ọ bụrụ na nwoke enweghị ego n'izizi ọ ga-alụghaghị ọ bụghị ego ọ bụrụ na nwoke ejighị ego ọ bụchaghị ego ọ ga-alụgha nke nwaanyị ịhụnanya mere ka o ji lụwa nke nwaanyị ịhụnanya ka eji alụ ịgaba ebe a na-alụ nwaanyị ịkwụ ụgwọ isi a ga-enye ha ịhụnanya ịhụnanya bụgodo isi ego abụghị isi ihe gbasara di na nwunye ịhụnanya bụ isi mgbe nke nwoke na onye ga-ahụ akwụna sị na ọ ga-alụ ya nwoke ahụ hụrụ nwaanyị hụ ya sị ezigbo nwaanyị lụbata ya ha ebiri o nwere ike nwoke ahụ wetazie aka mmadụ na-ebezie na-abụrụzi aka enwe nwaanyị na-asị ihe abụkwana ihe m hụrụ lụwago ilekwata anya elekwata ahụ nwaanyị gara nọ n'afọ ime ị gaghị ama o nwere nke nọ n'ebulu anyị ọ sị na ọ gafege saịdị polis steshọn gwa na nwunye ya ma ka nwunye mụkwara kamgbe 2 weeks ọ ga na nwunye ya ma ya lọtawazi ụlọ hụlala ụdịka ya ahụ ebe nwunye ya nọ mụọ nwa ọma ahụ otu echikolata nwa ọma ahụ ogbume ihe ndị mgbe ndị ha emezu ịmakwa nwaanyị wụ nwaanyị ha wụhụ nwoke o nwere dịka obi ha nwere onwezi onye nọ n'akụkụ na-eletezie eme ya mgbe na-ama ya were ịhụnanya ahụ ị nwere ebe di ya nọ na-enyefe n'aka mgbe ahụ ụta ga-adịrị di n'ụzọ pụrụ iche n'ihi na gịnị o meghị ihe o kwesịrị ime oche ha ejinyere dịka di ọ nọzighị ama ọ nọzighị n'ihi nke ahụ ya na-akwanye ezi nwaanyị n'ọnwụnwa ka ihe mere eji elụbata nwaanyị alụbatara ihe ihe izizi nwoke na-eji n'ọtụ ụtọ a ugbu a ya sị ka m ga-alọta nwaanyị ka ihe nwoke ahụ bụ n'obi ihe ibu n'obi lụọ nwaanyị nwoke ọ bụghị ihe m bụ n'obi lụọ nwaanyị ihe m bụ n'obi lụọ nwaanyị nke m bụ onye enyemaka maka ihe Chukwu kpọrọ ha bụ onye enyemaka nchọ ka nyere gị aka na ịjụ nga pịwa ọgọnụ nyere gị aka onye a ga-achọ ka ha nyere aka ha ajụ a na-agwa gị oke nwoke mere ihe anụnwa ọ rụgidere ọrụ ya akwụsị Chukwu nyere aka na nke nwaanyị na-arụ ọrụ kedu nke nwaanyị si na di ya enweghịzi ọrụ na di ya enweghịzi ọrụ na ọ na-ewetazi ego n'ụlọ ọ na-eme nke ọ na-agbata mmiri ọ na-eme nke nwunye ya asịzi ka a gawazie ga gbawa n'iro maka gịnị ebe ya nwa na onwe enwekwere ihe o nwere ike iji wee nyere ezinụlọ aka ya ọhị na-ekwu ndị di ha nọkwa n'ọrụ na-akpata ego ọnwa agwọ akwụ ụgwọ nwaanyị agaghị ahụ fadin afọ ọ ga-ahụ n'ime ego ahụ wee ga-erigide ego na-eji ego bịa mee ka ọ gwụọla ha lọta ụlọ ha pụta ebe a na-ere mmanya sị nye ka ọhara n'igwe mmadụ nye ha nwa mbọtụ ka ha onye ọbụla a na-etu ya ha dede chief ọzọ a na-etu ya na-aza nwunye ha nọkwa n'ụlọ ụgwọ skuul akwụbe nri ya ụmụaka gere akwụbe maka ya ma ndị ahụ ụmụazị ahụ na-adịghị nọ n'ụlọ ọgwụ agbasa ndị ha nwụchaghala ha lọta bịa na-agbọ a na-ehichachi mgbe ihe na-eme ụdịka ihe dị otu a ị na-akpata ego asị hụ na ego adịghị ị naghị ewelata ego ị naghị eleji nwaanyị otu ego ala na-akwụdị nwaanyị amahụ ka isi richa ya ọmahụ ka mgbe ị naghị emezi ka di ọrụ na oke dịrị agadi ka di onwezi nke ị na-eme mgbe hụ nwaanyị dịzi ka onye na-enweghị di
nwezi otu esi m abịa siwa mgbe ụfọdụ ọ dịghị mma mmadụ itinye mmadụ ibe n'ọnwa n'ihi na akwụkwọ sị na ahụhụ ga-adịrị onye ahụ na-etinye mmadụ ibe n'ọnwa. Ikwuolu uche gị maka mụnwa mana ihe na-ekwu ebe a uche gị maka a sị evuru ozu onye ọzọ ya dịka ogene ọwụkwu nkụ ka ebu mana ihe mụnwa na onwe m na-ekwu nke m bụ nwaanyị ọbụla tụchiri ịkwanyere onwe ya ugwu maka ihe ugwu nwaanyị o nwere ike ugbu a mgbe ị nọ na agbọghọbịa mebie aka eru ha nne gị na nna gị gị na-ebi ndụ otu isi wee chọọ na-agba n'iro ka iji wee hụ na inyere n'ezinụlọ nne gị na nna gị aka mana ozugbo ohi ị batara na ime ezinụlọ bụrụ nwunye mmadụ itochihe ọ bụrụ na anya gị dị anọ gị were ihe fụchie abụọ were abụọ na-ahụ ụzọ ọ bụrụ na anya gị ụwa abụọ ọ bụrụ na mkpụrụ anya gị ụwa abụọ mgbe ahụ gị were ofu ihe fụchuo ofu anya werezi ofu anya n'ahụ maka onye ọbụla wụ nwoke ịmazi bụ di gị maka gịnị di gị aha ị na-ekwu na ọ ṅụrụ mmanya egwetara ego emeghe ha ka ekwe n'ụbọchị nke nwaanyị isekpuru ala ofu ụbọchị sị chukwu biko nyekwere m aka nyekwere di m aka chukwu ekwekwele ka o weta ego ya gawa na ahịa chukwu biko o weta ego jisie ya ike pide n'ime akpa ya ka o welata ya na akwawa ọrụ nwaanyị dị na-ekpe ekpere ndị ahụ. Asịghị m na ọ dị mma o mana ihe na-akọ ọnụ ụfọdụ ụmụ nwoke nwunye ha na-eme ụdịka ihe ahụ ileba anya saa asaa n'anya gị ihe asaa leba anya ị ga-ahụ na ọmụ di ha ahụ mere ka ha ji akpa ụdịka agwa ahụ. Nwaanyị na-agba n'ihu adịghị mma ọ nsọ n'ala Igbo mana ịbịa ahụ nwaanyị na-eme otu a leba anya n'ezinụlọ o nwere ebe di ya na-eri mperi nwaanyị ji na-eme ihe dị otu ahụ ikpe mara di ya machie ya ike n'ihi na gịnị ọ na iguzosiri ike dịka nwoke na-eme ihe kwesịrị ime ihe niile abụghị ego agbanyeghị na ụmụ nwaanyị hụrụ ego n'anya agbanyeghị na ụmụ nwaanyị hụrụ ego n'anya ihe niile abụghị ego agbanyeghị na ụmụ nwaanyị hụrụ ego n'anya mana nke kacha mkpa wụ ilekwata ha mana kedu nwaanyị nke aha kwa ị na-ekwu ugbu a bụ nke di ya na-enye ya ma elu ma ala na-egbukwuru ya ma nkịta na-egburu ya ma ọkụkọ na-egburu ya ma ewu na-egburu ya ma ha mana anya ya ka dị n'iro mana anya ya nke ahụ di ahụ mere na ya ozuhụ anya ya ka dị n'iro gịnị ka ị nwere ike ikwu na nke ahụ maka enwere okwu ikwuru ebe atọrọ m ụtọ maka gịnị ụmụ nwaanyị hụrụ ego n'anya ego kwanụ enwenyere ahụ ego n'anya mana o nwere ka na-asị na ahụrụ ya n'anya hụfere ya oke maka na ịhụfe ego ahụ anya n'oke ihe mere nwaanyị ga-eji hapụgo ụlọ di ya gaga gbawa n'iro gaga elenye anya na nwoke ọzọ ọ bụkwa na o kwere ka ihe nwoke ụfọdụ ụmụ nwaanyị ụfọdụ ọwụ ha ncha ọtụtụ ụmụ nwaanyị na-aka ahụ n'anya ihe nwoke ọzọ nyere ha karịa ihe di ha nyere ama m na ị ga-ekpuchikwa ebe ahụ ihe ajụjụ jụrụ sị ndị di ha na-emekwara n'ihe niile na-eme ihe niile nọ n'ụwa a na-eme ya mana anya ha ka nọ n'iro ilebakwa anya na okwu anyị kwuru leba anya n'ezinụlọ dị otu a ị ga-ahụkwa na 9 n'ime 10 di ha anaghị anọ n'ụlọ ha na Enugu taa kọntraktị ha chụga biznes nke a ya chụga nke a ị ga-ahụ n'ime otu ọnwa onwe ike abalị abụọ ka ha rahụrụ n'ụlọ ihe anaghị anọ ebe ha gbere gịnị ha chụga nta ego ebe ọnwa atọ dị ga-alụta n'otu izu ọnwa afọ a ga-agụta abalị ole ma ole ọ rahụrụ n'ụlọ ị na-aghọta nke ahụ onye ji na-ekwu na ego awụchaghị ihe niile ichi hụ na ụmụ ga-amachaghị gị mgbe ha na-etolitere ha ga na-ahụ dị gị na pikchọ ma ya amachaghị mpa ha ị ga-ahụ ọ dịghị mma ileba anya onweghị nwaanyị di ya na-anọ n'ụlọ na-enyekwara aka ogbodi na aka esichaghị ya na-enyere nga ọ gbara inye ahụla nwoke na-anaghị arụ ọrụ ihe nwunye na-ere nwunye chi ihu nwoke je nyere nwunye aka eshie nri ahụ asa efere mee ihe niile na-ahụ na ihe na-aga nke ọma ị ga-ahụ nwaanyị dị otu a afọ ga-eju obi ga-adị ya mma maka ka ị na-ekwu
o nwere ike echi asọ nọ Lagos nwanne echi asọ nọ Parakat ọnwa nke ọzọ asọ nọ n'ahịa mana ka m gwa gị eziokwu ọ bụrụ na nwoke enwere okwu ikwuru ihe a bara m n'isi eso ihe a na-eji alụ di na nwaanyị bụ ịhụnanya ma ego ma ihe ndụkọ ọzọ aha wụ ihe mmegwa eji emegwa ya eji eme ka ịhụnanya ahụ na-atọ ụtọ abi ọ bụrụ na ọ bụ maka ịhụnanya ka onye nọ n'ekwentị onye nọ n'ekwentị onye nọ n'ekwentị ọ dị mma ngwa ị ga-akpọchi ọ bụrụ na ịkpọ anyị gị kpọọ anyị ga gbalata ụda olu igwe onyonyo gị ịkpọ anyị gị gbalata ụda olu igwe onyonyo gị makwana gaa pụọ n'ihu igwe onyonyo gị pụcha ka anyị na-anụ ihe ị na-ekwu mana onye kpọrọ ugbu a kpọghachikwa azụ ka anyị nụ ihe ị na-ekwu maka okwu a gbasara gị anyị mara ihe okwu gbasara ezinụlọ o metụwago mmadụ okwu na ihe na-eme ka na-eme o metụwago mmadụ n'ahụ ka anyị chekukwa onye nọ n'ekwentị onye nọ n'ekwentị ekele m unu nwanne ọ bụ onye na-akpọ kedu aha gị na ebe isi akpọ ọ dị mma kedu ebe isi akpọ anyị ọ dị mma ya bụ ihe anyị na-ekwu ebe a dị ha mma ọ bụ na ihe anyị na-ekwu dị unu na mma ọ ga-adịrị unu ka anyị mara ihe onye ka ọzọ na-ekwu onye nọ n'ekwentị kedu aha gị na ebe isi akpọ ọ dị ka netwọk ya efepụ mana akpọchiga n'azụ ka anyị tinye ọnụ na okwu anyị kpụ n'ọnụ gịnị bụ okwu anyị kpụ n'ọnụ na nwaanyị na-agba n'iro kedu onye ọ bụ a ga-ata ụta a ga-ata nwoke ụta ụfọdụ sụta nwoke ụta maka nwunye ha na-agba n'iro mana ụfọdụ na-asịkwanụ mba nwaanyị ọbụla na-agba n'iro ihe ọjọọ ka ọ na-eme ma di ya maka ochiri ike maka eshinye ike ebe o bidoro wee kwere na ọ ga-alụ onye dị otu a na o mee gịnị ya anabata ihe niile ọ dị mma anyị ga ka anyị nụgodo onye a tupu anyị aga onye nọ n'ekwentị ekele m unu ekele gị nwanne ekele ebe isi akpọ Igbo kwenu ọ dị mma daalụ ndị mmadụ na ha na-ekelere anyị mana tupu anyị eme ihe ka anyị gakwacha akpịrị anyị chighata azụ anyị eme gị na anyị atọpụga ihe nọ na ngịga anyị ahụgo na okwu anyị na-ekwu ebe a ọ na ha emetụla ọ na ha arụtụla pịpụl na ndị mmadụ na-ahụ unu emetụla igwe onyonyo n'aka were ọnụgụ gwa ha biko unu na-emetụla igwe onyonyo n'aka anyị na-alaghachite biko Nwanyi mabidi ya ijalu bigi yoma ogori manobi tiale aka yoma Nwanyi mabidi ya ijalu bigi yoma ogori manobi tiale awona gaya kama Nwanyi mabidi ya eji nwanyi jalu bigi yoma no ogori manobi tiale yoma oshina bagame mara Nwanyi mabidi ya Ijelu bigi yama, ogori manobi tiale, awona gaya kama. Amanya jabo nwanyi mabidi ya, kenyi mana mmadi ya, nona mpa mana mbobego, agba woma me mana. Nwanyi mabidi ya, ijelu bigi yama, ogori manobi tiale, awona gaya kama. Agari nwanyi mama ya, tukoda lono ya mumere ya. Kumi agba nwanyi kama agba wuma me mana nwanyi mabidi ya ijelu bigi yama ogori manobi tiale awona gaya kama nwanyi ukwu di usiri anya ejapa mme agbadola ya nwanyi uwe ma ya olugu ji akpọla mbụ
Nwanyi mobi di ya o je ọrụ ya alọwa ogori mara obi di ya ọ bụ agwa ya ka mma ọ bụkwa nkọrọ ya mana agụtatara m obere maka ọ bụ agwa mma nwaanyị nwaanyị ma obi di ya nwaanyị ma obi di Gịnị ka eji mara di? Ịmakwa mgbe a na-akpọ ahụ di asị ihe di nwaanyị ihu di oyiri di ya obi di ya mgbe ahụ ọ bụ ka anyị megezi ugbu di mmadụ na-etinye nke a na-akpọ sagin enwe trọza ya ekpuru ndị Igbo takasị nabata unu ọzọ ọ bụ na ugbu akịkara agbanye igwe onyonyo gị onwebeghị ụra mere anya aka nọ ya nwanne anyị nwaanyị na-akpọ Blessing ị na-akpọ mana ka anyị n'olu gị ịbatago ka ị nọnyere anyị Blessing. Ndị Igbo kwenu! Ndị be anyị kwezuonụ! Anyị kelere gị Ngozi Ngozi ka ị bụ a na-akpọ ha Blessing na bekee mana Ngozi ka ị bụ n'Igbo. Ihe unu na-eme na-adị m mma ọ na-amasị m ọ dị mma otu ahụ unu kwalitewa asụsụ be anyị nnọọ meni ndị mmadụ na chanel a ka ha na-awọchị anọ maka chanel a ka ha si azụ TSTV na-azụsi ike nnọọ daalụnụ biko ihe nwere tinye ọnụ n'okwu anyị akpụ n'ọnụ n'abalị a ụfọdụ ụmụ nwaanyị na-agba n'iro si na ọwụ di ha onye mere ihe ji na-agba n'iro anyị sị ka anyị metụ ya ọnụ awụ ikpe mana nwoke na nwoke emeghe ọfụma mere nwunye ji na-agba n'iro ịma ụmụ nwaanyị dị iche iche ọ nwere ndị echere ha ma ka esi agba n'iro mgbe ha dị na ntakịrị ha ga-edote ụmụ nwoke 4 3 ha wuru enyi ha nwoke nwekwara na ndị ọnụ anaghị ekwe ekwe ụmụ nwaanyị dị iche iche nwere ndị ọnụ anaghị ekwe ekwe ọ nwere ụmụ nwaanyị nwụ na ihe ọbụla ha mara like mụnwa di m bifo di m na-arụ wite onye ọcha di m na-arụ ya na onye ọcha na-arụ mgbe a lụrụ m o nweghị ihe mụnwa ji ya nwa jitụ ntakịrị ya bịa nweta ọrụ ya na onye ọcha na-arụ anyị na-eriju afọ ya na-enye m ihe ọbụla m chọrọ
dịka onye ọcha na-achịzi obodo ha onwezi ha na-arụ ọmụwa na họzụlụ onye kpa isi ma arụ ọrụ saịtị ọnwa nke ihe ọbụla ụtụfa na ego m ga-arụ ya ego a na-emeghere ma arụ ya nweta ego ụmụ ofu nke ọzọ nọ na yunivasiti National State University Chinedu ofu nke ọzọ na ọjọwa na gidewaye ugbu a mụnwa kwugidere ha school fees ma ndị nke anụnwa mụ na ha nọkwa ebe a ugbu a nke nọ secondary school ma nke nọ praịmarị so ọmụnwa ma nri anyị na-eri ma nri dị m na-eri so sọtes ọfọ ya nweta nwa jọbụ ya rụ sọtes onweghị nke ọ ga-enweta so ihe niile mụnwa onweghị mgbe m ji gakwu nwoke si ka onye tụ m bifo mahadum weta onweghị uru dị na ya ibute kọt n'ezinụlọ nwaanyị na-efesi Chineke nna ike ọ na-eme Chineke a na-agọzi ezinụlọ ya Chineke a na-agọzi ụmụ ya ngọzi a niile ofufe nwaanyị na-efe Chineke na-akwanyere dị ugwu ma ọ dị ha ya tagide na-atụ egwu Chineke nna na-eme ihe kwesịrị ngọzi a niile na-ana n'isi ụmụ ya so ụmụ nwaanyị ha gbazira n'iro maka akwamiko niile ụmụ nwaanyị ga-akwa ma ọkwanụ di ha sef ga-akwa njọ niile ma nwoke ma nwaanyị na-eme n'ala n'isi ụmụ ha mụnwa enyeghị m advaịs ka nwaanyị na-eme otu ahụ ọrụ nwoke na-akpata ya oshi na agwa nwaanyị ọ dị mma nne m o nwere ajụ nwanne m nwoke ga-ajụ gị ajụchaa gị mụnwa na onwe m nwe ọbasi aga m etire gị nwa mmiri ekwentị n'izu ụka ọzọ na-abịa m etire gị mmiri ekwentị iji wee mee ana m ajụ gị na ewe ezigbo nwaanyị Madam Blessing ndewo ihe m na-ekwu agbanyeghị na di gị mechara ya na nyocha mana ọ na-enyekwara gị aka ụzọ ọbụla ọ nwere ike iji nyere gị aka ọ nwere ụfọdụ ụmụ nwoke wụ dum ha anọghị ayọ ha anọghị ha anaghị alọrute ụlọ ma nwunye ọchị ụmụ n'aka ọ gbasa ha kama ha akwara akwa ga jee biri n'ụlọ nwaanyị ahụla m ihe mere otu a akpọwụ na-ejighị ego na onwe ihe na-arụ merezi ihe iji bụrụ di ị gaghị ya ogodo ndụmọdụ ma enyemaka ụzọ ọbụla ga-akwalite gaa n'etiti na kọbọ wụkwa n'ego ụfọdụ ụmụ nwoke a gbafuo mgbe e dobere nwaanyị n'ọnọdụ dị otu ahụ ka ịchọ ka nwaanyị ahụ mee eziokwu aka m ịbịa kọwara gị akụkọ ezinụlọ m ịghọtara di m Chineke di m ahụọla nwaanyị wụ ihe chụrụ ya nị the lady achọọ ya di m akwara akwakwuru ya for like 3 months ya na di m bi anọ m na-azụ ụmụ m tili izu onye ka ahụ sekwa ama m ihe sere ha ya na-achịkọta anyị niile anabatakwa ya weta aka abụọ eziokwu so onweghị izu ọbụla m gara sị ka m gaga usoro nwoke maka di m jikwara wee kwakwuru nwaanyị mba ọ dị mma ofe na di gị dị ndụ olesi na nọ ma di gị anọghọgodi ndụ olesi na nwoke ọzọ abịara gị ikweta lụọ ya ma ọ wụ ya a sị gị na oshi n'obi oshi na nwaanyị nwaanyị ọbụla nwere oshi n'ọbara giesa oshi n'ọbara ọ dị mma nne m uche ya adịghị njọ uche onye adịghị njọ eziokwu ka ọ na-agwa gị uche onye adịghị njọ nne m ọ ga-adịrị gị na mma ịnụ ọ ga-adịrị gị na mma ọ ga-adịkwara tinyere na mma m na-eme ụlọ enjoy mụnwa ga-etinyere gị mmiri ekwentị m ga-etinyere gị mmiri ekwentị ka ị were udo dịrị gị Chinedu na-akpọ thank you sir daalụ ọ tago ụkwa mee eze ọ tara ụkwa ji eze ọ sị ya dịkwa ka ọma mgbe m bidoro ihe a mgbe nke m na-ekwu nwaanyị ọbụla ị hụrụ na-aga piom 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 bidoro n'obere maka ihe na-akọwa na onweghị ọnọdụ ga-akwanye nwaanyị n'obodo nwaanyị ọbụla lụrụ di onweghị ọnọdụ kwaja na ya ga-agbawa n'iro o nwekwara mụnwa na ụmụ ahụgo nwaanyị di ya nwụgodogwara anwụ di ya nwụrụ mana maka na ịgba n'iro eji ya mara ha nke ahụ mmasị ya nọrọ gịnị ya nọrọ nwunye otu anụnwa na-ekpere Chineke ya na-eme nke ahụ mmasị ya nwanne m nwaanyị na-agwa gị ugbu a ọ bụrụkwa na di gị nwụrụ ị ga-eme bụ ọ bụrụ na ị ka ahụ kachiri ike ịlụ di ọzọ
gị lụọ di nke ekwere karịa gị wụbaka n'ụlọ nke onye nke a gị wụbaka ọwụ nwaanyị na-awụgharị mgbe ọ na-aka alụbeghị alụ wuo onye ka na-awụgharị ma alụrụ ya ma alụ ka m gwazi gị ugbu a ka m gwa gị nke ga-eme ka oyi tụọ gị ugbu a ụmụ nwaanyị ka awụgharị ihe ahụ ụmụ nwaanyị di ha nwere ego ụmụ nwaanyị ka agwụ piom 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 a ọtụtụ n'ime ha wụ ụmụ nwaanyị di ha nwere ihe niile na-enye ha nwe ya na-enye ha mana maka na gịnị ọ nọ ha n'ọbara maka na gịnị ka uche nke gị ka ị na-ekwu uche m ka m uche gị ka ejila ekwu na anọ ekwukwere m uche nke m nwanne m nwaanyị kpọkwa n'ụlọ kwukwu uche nke ya dịka uche m na ya ọ dabara ihe na-eme n'ụwa ihe na-eme ụfọdụ ụmụ nwaanyị na nnukwute ahụhụ ụfọdụ ụmụ nwaanyị nọ na nnukwute ahụhụ ịmakwa obodo anyị nọ obodo anyị nọ na anyị gara ozi bekee anyị anọghị n'ụlọ ka ị gasị nọ n'ụlọ na ịgbapụ azụ ụlọ ga akpara ụgụ ịgbapụ ebe a ga ere ogiri reta ego ma ihe ebe a ndị nọ na township obodo atụrụ ihe ọbụla ị mere wee ego ihe ọbụla ị mere wee ego ị ga-anọ na ụmụ ndị ọzọ a na-aga ụmụ gị anọrọ ndị na-achọkwanụ nwa ọ bụrụ na ama m na mgbe nwanne m nwaanyị kwuru okwu na ahụrụ m anya ya dị ka ị nọ n'ụra ịnụcha ahịa okwu amụ m anya ka azụ ọ bụrụ na ịmụ anya ka azụ ya na onwe ya gwara gị taa ụkwa ji eze ya sị lekwe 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 mgbe di na-eweta udo dị mgbe ọka m were onye amara gị atụ ugbu a nwanne anyị nwaanyị nke anyị ga-ekelekwe na oge mmemme anyị Okonjo iwe ala nwaanyị anyị ji eme ọnụ nwaanyị ndị Igbo ji eme ọnụ ma ọ bụ elu maọbụ ala ị nọ na ka ya na di ya nwere esemokwu na ọ bụ gịnị nwaanyị nwere ihe na-akpọ virtue enwe ihe na-akpọ virtuous woman ama motu nuche ekpọ ya n'olu Igbo ya bụ nwaanyị nwere ezi agwa akwa ehụrụ egwu kọchara ugbu a na agwa nwaanyị bụ mma nwaanyị ugbu a kwa sọ ọ bụzi akacha ọgwụ n'ụwa niile mana di ya sokwu ya ọ ga-asị ebe nke a mere na di ya nọrọzie n'akụkụ ka ọ ya ihe na-agwa gị nwaanyị nwere ugwu ihe na-ekwukwakwa na di ya nọ n'akụkụ di ya na-akwalitekwa na onye ekwenye aja n'ukwu na-agba ya mmiri nwunye m gawa n'ihu ọ ga-adịrị gị na mma na-agọrị ọfọ ndụ na-enyere aka n'ụzọ ọ bụla ọ kwesịrị inyere aka o nwee ndị ma ha dị ndụ ma na-eri ma na-anwụ di ha amahụ ndị ha nwere dibara onye di ya nwere anwụ ka mma onye na-achịkọwara gị ọ bụghị na di gị nọ na-enyere gị aka ọ gwanye na o jighị ego n'ike ya jide na ihe ọ bụla ị na-eme na ya na-enyekwara gị aka ọ na-atụnyere gị aro otu ihe ga-esi na-aga ọfụma enwekwana nga ọ ga-agbabichire gị ya gbabichire gị ga-agafe nke ahụ nwaanyị ọbụla kpara agwa dị aṅa a ga-atụ ya ụta tachie ya ike mana nke a mina nwa anwụ dị gị ama mina dị ndụ dị gị ama mechiri agwa n'ụlọ taa rie dị gị ama ma achịcha ka ụmụaka tara dị gị ama ma nwere nke nọ n'ụlọ ọgwụ ọma oho ọ gbasaghị ya mgbe ahụzi nwaanyị dịkata onwe ka ya dapụ n'okwukwe n'ihi gịnị nwoke ahụ kwanyere ya n'ihe dị otu a n'ihi gịnị nwaanyị mere ihe dị otu a ekwesịrị ịta dị ụta tachie ya ike n'ihi gịnị di ya eme ihe o jiri nwoke ọkpa ha gwa ka di ọ dị mma okwu anyị na-ekwu ka na-akụkwa n'igwe ebe a bụrụ na ugbu a ka na-agbanye igwe onyonyo gị dịka nwanne nwoke chi wee kwuo sị na uche onye adịghị njọ ọ na-ekwu uche ya mụnwa na-ekwu uche m gụnwa na onwe gị nọ n'ụlọ ka ohere dịkwara gị ime gịnị ikwu uche nke gị ka nwanne anyị nwaanyị ọ kpọchigokwa azụ ka anyị manụ ya ọ nwere ike nwaanyị ọma ndị be anyị nọ mmanụ nwa nne m ọ Machinedu Machinedu nnọọ Madam Ngozi na-ekwukwa n'ụlọ ha dịka nwoke ma anaghị aghọta ihe a na-ekwu ma ụmụ gị ana-atahụ ma ha na-eme gịnị yọwa Chineke kpere Chineke nna ka o gosi gị ị ga-eme na-ere nwụrụ pịa nwata ka ị rere nwụrụ nwa ya nwụrụ gịnị na ọ bụla ị hụrụ ọnwụgodị 100 naira ka iji n'aka nwụrụ 200 naira i were ya bido rewe pịa nwata because of akụ na-ebe ndị ị na-asụ n'abalị Chineke nna ga-eji ya mepere gị ụzọ gị na-erete ezigbote ego gị hụ ndị mmadụ na-adachi gị ego ọnwụ mgbe usoro nwoke gaa
bụ na onwe ya sị nwoke ọbụla na-agaghị enyenwu ezinụlọ ya na ụmụ ya nri na onye nwụrụ anwụ ka ya ma na ọ dị wọza ifidel so anaghị na-asị na ọ dị mma ka nwoke nọrọ nwunye ya a na-ata ahụhụ na-azụ ụmụ ya na-azụ anya ya ya na-ekwu nwaanyị ga-eji maka ahụhụ ọ na-ata gaa kwuru nwoke ọzọ emetụ ya aka n'ọnwa arụ ọ na-eme na-emetere ụmụ ya biko ma yọọra gị ha ọ ga-adịrị gị na mma daalụ dede ma ọ ga-adịkwara unu na mma Chineke bulie TSTV ka ọ gaa ụwa niile enugo ihe o kwuru ugbu a otu o si dị ka okwu ikpeazụ ugbu a ama m na ịmụ anya ọfụma ahụ m anya gị anya na ntị m ya oyi ọ dị mma anyị ga-agakwa ga akwacha nwa obere akpịrị ọ bụrụ na anyị chighata azụ maka oge abụ nwanne mmadụ enwekwara ndị ka na-akpọ ọnụ mana unu chere ka anyị gaga kwacha obere akpịrị anyị chighata azụ anyị agbapụ ya ọsọ onwe ihe chọrọ ikwu mgbe ahụ ga-ekwuo ọ bụ a ga-ata nwoke ụta maka na nwunye ihe na-agba n'iro o nwere ike echi anyị ekwukwe nke ọzọ a ga-ata nwaanyị ụta maka nwunye di ya na-agba n'iro enwere ike anyị kwula ya ebe anyị ekwula ya ebe a marakwanụ sị lekwota anyị ga-esi wee mee ka ala Igbo anyị na-eme gịnị adị mma okwu ụgbara ọkpụrụkpụ nwaanyị ọma kpọrọ anyị kwuru bụ ịbụrụ nwaanyị deji omeghe ọfụma menọ na di menọ ha na di ka anyị gaga kwacha akpịrị anyị na-echighata azụ n'azụ chere na ọ dị mma anyị echighataghị azụ na obere ezumike anyị gara ịga ṅụọ mmiri kwacha akpịrị o nwere ndị na-akpọnụ ọ bụrụ na ị chọrọ ịkpọ anyị biko gbaa mbọ hụ na ị gara aga zụta mmiri ekwentị maka ahụrụ m ndị na-aflashicha anyị ebe a pịa ka egochikwa anyị na irejistala ya sim kaadị gị na irejistala ya ọ bụghị flash ka anyị na-ahụ ebe a ị chọrọ ịkpọ gị mee gịnị gị kpọ tinye ọnụ n'okwu akpụrụ ọnụ kedu okwu akpụrụ ọnụ anyị na-ekwu ihe gbasara nwaanyị ịgba n'iro nwaanyị nọ na di ịgba n'iro ọ bụ di ya ka ga-atọ ụta maka gịnị ihe nwanne nwoke na-ekwu ebe ọ sị ụfọdụ ụmụ nwoke na-abụ ha lụta nwaanyị ka e wee kpọọ ha sị nna nwoke ịlụọla nwaanyị a sị ha lụọla nwaanyị mana imegekwe ihe nwoke tochiri ime ezinụlọ ya vụrụ m eji ole nne ya anyị akụkọrọrọ m ihe o ji na-ekwu mụnwa mana ọhịa iji na-ekwu mana metere ngụ metere ụgba nwoke bụ nwoke nwaanyị bụ nwaanyị nwaanyị nwere ugwu nwoke bụ nwoke enwere obodo nwoke bụ nwoke enwere obodo n'ala Igbo nwoke ma nwe ihe eji mara nwoke wu ahụ ezinụlọ gị na ụmụ ga na-aga akwụkwọ ihe na-agachi ihe asị na ya ahụ di abụghị na enwe nwoke ụmụ gị wụsara ihe niile wụsara ọgbasa nzi gị ọwụ ihe eji mara nwoke ọwụghị ya nwoke nwaanyị ị na-eme erisi nwaanyị na-eme enyezie gị asambodo na nwoke nwe hapụ ya nwoke ya mere mana mụ nwere ụmụ ahụgo o nwere ebe anyị nwere n'ala Igbo nwaanyị agaghị anwa di ya anwa sị ya na-aga ịgba n'iro maka ozugbo ahụ ọ na-eme ya ka ọ na-enweta ụgwọ ọrụ ya ozugbo maka nwaanyị ọbụla na-agba n'iro na-ebute ihe ọjọọ o nwere ihe ndị be anyị na-akpọ orikọ o nwere ihe na-akpọ orikọ o nwere nwaanyị agaghị apịtọcha aka na ihe ndị a niile emechacha ya bịa bịakwa bịa ewere aka ahụ
bịa siere gị ihe gị rie ọ ya na-eme ka ụmụ nwoke na-eme gị na-anwụ ọsịsọ mana tupu anyị etinye ọnụ na nke ahụ o nwere ike izu ụka ọzọ na-abịa na anyị ebugharịkwa ọnọdụ kwuo nke gbasara ụmụ nwoke. Kedu ndụmọdụ ị nwere ike inye ụmụ nwoke ma ọ bụ ụmụ nwaanyị kwa ka anyị wee chịkọta mmemme maka oge abụzi nwaanyị? Ndụmọdụ m ga-ala n'ebe ụmụ nwoke nọ mana aga m adụkwa ụmụ nwaanyị. Afọ ọbụla ị tolitere kpebie n'obi gị na ị chọrọ ịlụ nwaanyị, alụra na onye lụrụ na Matthew alụọla nke Chibuike ji lụọ, ịlụọ mana na gịnị na ị ga na-elekwata ezinụlọ gị anya ọfụma, bụrụ di, abụla naanị na ịmụ nwa ịnwụcha gafere, bụrụ di, nọnyere nwunye gị, nọnyere ụmụ gị mgbe ọ dị mma na mgbe ọ dị njọ, ka gịnị ka ngọzi wee bata n'ezinụlọ. Ụmụ ahụ ị na-amụkwa na-etolite a ga na-elekwa gị anya na-amara ụdị ka nna ha nwere. Mgbe ha topụtakwara aka ha ijikwa ezo ha ga-ejikwa esokwe nwunye ha, iwerekwa aka ọma ha ewerekwa aka ọma ha. Nke a ga-eme gịnị, ihe ọma a na-abawanye n'ala Igbo. Mgbe e were ụmụ si n'ezinụlọ ọma pụta, ihe ha ga-emekwa gịnị, ihe ọma nke ha ga-eme, n'ihi na asị agwọ na-amụ ihe gịnị, ihe toro ogologo. Abụla nwoke nke ga-eme nwunye gị ga-atagide ahụhụ mgbe ụmụ bịa bidozi ka ụmụ wetawele ihe gara akitewezedegide ka nwoke. Ọ dịghị ọ na-eme ụmụ nwaanyị adapụ, ọ na-eme mmadụ etinye aka na ihe ọjọọ, ọ na-eme mmadụ eme ihe na o kwesịghị ime n'ihi gịnị, n'ihi ahụ na o nwekwana ihe ahụ na eme mmadụ ime. Ọ dị mma. Unu anụgo ihe nwanne anyị nwoke kwuru, ihe o kwuru okwu ya kụkwara n'igwe na-agwa ụmụ nwoke ka ọ na-agwakwa ka a na-adụ oke ọdụ ka a na-adụkwa ọgịnị ọdụ maka gịnị ihe niile ọ gbasachara anyị ncha, mana o nwere obere okwu ikwuru ebe a ịtụ agwa na ha ahafụ ịmụ ihe toro ogologo. Mana adụmọdụ m na-aga n'ebe ụmụ nwaanyị nọ, ọ bụrụ na agwọ amụrụ gị ya bụ na ọ ga-abụrụ ihe toro ogologo ka ị bụ, mana ọ bụrụ na ịbata na di ogbu belatata onwe gị ka anyị hapụ ito ogologo. Ọ bụrụ na ịwụcha ncham na oshi na ezinụlọ unu makwa na oshi na agbụrụ ma ọnụ mere ihe a, ekpere ịyọ Chineke ime ezigbo omume maọbụ ịṅomide ndị ka ụmụ nwaanyị ibe gị uwe ezigbo nwaanyị, ịṅomie ha, ị ga-ahụ na ị ga-ebelatata ụmụ nwaanyị ihe chom ịdị na-awụgharị na-eme maka na ọ na-ebute ihe ọjọọ. Gụnwakwana uwe nwoke dịka nwanne nwoke si wee kwu, akpọghị iwe nwoke a na-asị ori awọ ya erikwe nke chi gburu egbu, ya bụ akpọghị gị ori awọ gị eleji anya wee gịnị wee zaa. Ọ bụrụ na akpọghị iwe nwoke gị meghecha anya gị ọfụma wee zaa. Mana ọ bụrụ na ị na-eme mere otu a gị mere otu a obi esighi gị ike, ma na enwere ike ihe Chineke nyere gị onye ọzọ ewere nwa complimentary card nara gị. Ụmụ nwoke nwere ike were complimentary card mee gị nara gị nwunye gị. Ihe o ji dị mkpa na nwoke ga-agbasi mbọ ike, nwaanyị eme gịnị agbasikwa mbọ ike. Anyị ohere a na-ekele nwanne anyị nwaanyị ndị kpọrọnụ ma ndị tụchere anyị sị o nwekwa ndị na-akpọ anyị ugbu a, mana oge anaghị. Izu ụka ọzọ unu ga-eme gịnị, unu akpọ anyị ka anyị tinye ọnụ n'okwu kelee ndị wetara mmemme a. Eji m ohere a na-ekele mmadụ dịka Alfred, onye mere ka ndị pere aka n'igwe mee ka mmemme a rute unu, onye dịka Michael, onye ka nwa obodo, na-ekelekwa ndị niile ha na-arụkọ ọrụ na studio, na-asị ya dịrị unu na mma, Chineke gọzie unu. Anyị jikwa ohere a na-agwa ha na ị nwekwara ike ịkwado mmemme a, maka na ofe atọka ọkwa ụrọpịrị ma ọ bụ ayara na ofe atọrọ ụtọ ọwụ ụrọpịrị na ayara na ụmụ ihe ndị ọzọ. Ị nwekwara ohere ịbịa kwado mmemme a, ma ọ bụ gị weta ihe ị na-eme. Anyị mee gị na anyị site na ebe a wee gwa ọha na eze mba ụwa ihe unu na-eme, unu na-eji akpata ego maka ndị Igbo ndị na-agba mbọ. Anyị agaghị na akwa nwa chịkịrị ihe ka anyị nwajaị anyị eme gịnị anyị eme. Ọ dị mma, biko ndụ mmiri ndụ azụ mmiri atala ma azụ anwụ na ndị Igbo unu ga-adị onye kuru ya gbarụla, maka na ịgbarụọ ya ma onye nke na-abịa onye ike wụ nwanne mma gị ga-abịa ebe ka anyị ga-eweta mmemme a n'isi njedebe. Ọ na-ewute anyị na oge abụzi nwanne mmadụ, mana izu ụka ọzọ na-abịa dịka ụbọchị Fraịde na Mọnde ka anyị na-emekarị ihe a. Unu ga na-anọnyere anyị ụbọchị Fraịde na ụbọchị Mọnde. Unu mee gịnị? Unu na-amụta ihe. Mmemme a dị ụtọ,
ụmụaka na-amụta ezigbo ihe onye ukwu na-amụta ezigbo ihe onye nta na-amụta ezigbo ihe ihe. aha m ka bụ Maazị Chukwunenye Ọbasi. aha m ka bụkwa Emmanuel Ekezie. Ọ dị mma Ka m resịa ahụ. amanụ mma nwere ka ichiri ka anyị rie elu ka anyị rie elu ka anyị rie otu izuola ọ dị mma daalụ Igbo